UGWUMBA. Ndị be anyị si na ọ na-abụ nwanza rijuo afọ o chere chi aka mgba. Mere na Mike Ejeagha ji kwuo n'egwu ya si na otuto ntogbu na-egbuwa nkịta. Maka na o tokarịa nkịta etu a ọfụ agụ ọsọ bịa ka awane. N'ụbọchị taata anyị chọrọ itinye ọnụ n'ihe gbasara nwanne anyị nwoke nke a kpọrọ VDM. Amachaghị m ezigbo afọ ya. Mana enwere ihe na-agagharị ugbu a na-ekwu ebe niile n'ụdị na ọ chọziri ka ọ kụpụ ihe gbasara ndị be anyị na-aga obodo ibe aga atụta ahịa na-ebunata n'ụdị na ọ hụrụ ebe ọ ka ọnụ ala kedu ka a ga-eji bụ a na-eri 10 naira na China abatazie na be anyị a na-ere nke anyị 25 naira na ọ dịghị mma a wee sị ka anyị tinye ọnụ tata n'ụdị ka anyị mara na anya bụ mgba ozugwara ya dịka anyị mara VDM bụ onye Chukwu na-ejikwa ya akwara ngwa ọrụ ya bụ nwa amadi na-agbakwa mbọ ọ na-eme ọtụtụ ihe dị iche iche ọ na-abụ ọpụta etu a ndị mmadụ nwee ihe na-asori ya n'azụ o nwekwara mgbe o ruru ọnụwa ma ọgụ iberibe nwee mgbe o ruru ọdaa n'ike ọnụ mgbe ụfọdụ ndị na-echa ụmụ ihe ụfọdụ ha na-eme na ụmụ ihe soshal midia odoma anya mgbe ụfọdụ ana m eche ikekwa ọ bụ ọgụ akpara akpa bụ ihe a n'ụdị ka emee ya ka ọ na-ekwo ka ọ ga-abụ ebe ọbụla a nọ gbaa mgbọ ya daa n'ihu ọgụ n'ụdị ka ọ bụrụ na VDM na-ekwo ebe a na ọ na-ada ebe a na ọ na-ada ebe nke ọzọ n'ụbọchị taata ebe ọ nọzisi ka anyị tinye ọnụ bụ etu o metụtara nke ndị be anyị bikos maka na ịna-anya o bidoro ya na bilọd na-eme nke ha na-eme nwoke ebenebe ha na-anọ na-agbarị mana ya bụ ihe dịka ekwemaka ha agafe onye ikpere aka anwesị ka anyị tinye ọnụ n'ụbọchị taata epetike ndị Igbo nọ ebe a ya bụ epetike kene ọha na eze ịkọtụkwu na anyị ihe gbasara okwu VDM na biznes ndị Igbo kedu etu ọ dị kịta UGWUMBA nwoke ekene m ndị Igbo ekene m unu nke onye chiri ya zelu ya bụ ihe a na-ekwu bụ nwoke bụ VDM o nwere ihe UGWUMBA kwuru na mbido okwu ya ọ sị dat na ọ na-emetụkwa ife ọma ekwuzi eziokwu o metụrụ ya ọ na-emetụ ife ọma ebu na ekwensu mekwara ife ọma ya na-eme maka ekwensu na-enye ego onye ga-ego omee gị isi aza gị mgbe ya nazighị ife so ego ahụ isi ọgịnị to nke a na-ejide iche ihe mere na VDM bịara bido ime ndọrọndọrọ ya ọ dị ka ya sị dat na ihe ọzọ eme bụ ka o mee ndị Igbo ihe atụbaghị anya obuzo je chọrọ bilọd omege ndị ọzọ omegasịrị by the way maka topik a na-ekwu maka ya oge ọ chọrọ bilọd omebosi na ha na-abụ bilọd na-azụ ahịa nke VDM azụba ahịa for the first time mana VDM gwado jebe China ruo China tie na-arụ ume na afụkwara fonu na fonu ya fụrụ kịta na ihe ya ele bụ 250,000 na nke bilọd si na 480 hey na okwu ezigbo onye ochi na-ekpere maka ọ bụ anyị nwere problem with na-eje China fair cheap mana pụ nọọsụ na ịchọ elesizie gị ebunata ofu nwe na-ajụsi biko VDM o jere University of Trading which is Ịgba boy maka na ife ọbụla dị na echi ime business ịgba ụbọyị that is University of its own n'ijelu mahadum nkịtị pụta gị na onye gbara bọyị bata o jide gị ogogo na ụmụnna gị mee nwa bọyị so VDM oge osisi na-aya eme agbe na-asị ka ebe o bidoro o wesị na mobile phone na-aya eme ka ọ bụrụ ịtọkọbọ na China VDM ọmọghị ego na-eji agba ngwaahịa ife eji agba kọntena ngwaahịa na Nigeria bụ 15.something million kotonu 12 million ka 40 feet then ife eji ship ahịa $5,000 some a little bit above or some shipping company will get a little less now onye jere ahịa gbara ticket wee je and a ticket na ebe 3 million or a little bit above or a little bit below depends on the line ọ kwụrụ ụgwọ hotel mana VDM agbara ticket o ji wee je free of charge onwe onye kpọrọ boss onye Chinese kpa wee bịa si na nwere influence na nwere million followers so na o chere na million followers million customers so wale ticket kwọrọ ụgwọ hotel kwọrọ ụgwọ visa kwọrọ ụgwọ nri oriri ọ bụkwa n'obu akwụna ịma bank kwọrọ ụgwọ kwọrọ ụgwọ akwa niile oyi so ruo na check bụ price na ihe ka na China nsogbu adịghị gụnye na China
mana o put into cognizance na onye ahụ na-eli na Nigeria onye ahụ na-azụ ọbụla ahịa gbara tiketi wee je ma ihe na-eso enu maka ịgbakacha expenses na wee gbaa ya bupụta ya eme mfe dị na video match for those ihe ọ bụ na ọ chọrọ ekworo ka a mara onye ọ bụ oke ọ na-emezi otu nọmba ọsọ na Chinese contact ya bụ ụjọ ha na enenezie m ndị mmadụ eme nyocha ọ bụrụ nọmba nwanne nwaanyị bụ nwanne nwaanyị bụ enwe nọmba ọhụrụ otu ile ebe ahụ ya bụ nwanne nwaanyị ga-abụ agent na ya bụ agent ya emego n'onye na China mara ndị Igbo ka ya na-eme and one thing like we said ndị Igbo gbara boy ndị Igbo nitty-gritty of those business and another thing o nwere ihe okwukwara ọ sị na olu na chọpụta price keke na keke na-ele 7 million ya na-enweta 4 million na China ha mere ka keke na container onye go onye ba ahịa video ọma price dollar enyere dollar enye ọma ego na-ego wee sendie ya o chaji senu okay ibute ha many imecha expenses na tie na container ha na-ekwu ego ne ka ọ ya no bụ keke n'aka ya ana o nwere ihe okwuru wetọ ma mwepụzi anya ha egezi ntị ọ na-ekwu ọ sị that na ya crash prices for goodness sake video m jena o nwere ike let's say na onye ọcha kwado na ebunye one container let's say na ebunye yo ebunye gị one container were nata Nigeria ebe ị ma na ụmụazị Igbo nọ na Alaba ma ọ bụ na computer market ma ọ n'Ọnịcha na-atụ every week ofu onye me 2 containers of flow na that thing give me we wete one container mmadụ biri credit were crash ya price ha ọmọkụ na ụmụazị Igbo gbara boy chọọ itiza n'ihi za eme bụ o bute ya ha enwere buto price ha lee ya below price onye ọcha lesere na China ọma nwezi ego jikwuchi onye ọcha ụgwọ ya wụ agwọ na ihe onuru anọrọ edina ọ dị mma afọ ole ma ole gara aga ọ dị m ka 1990 something n'obodo n'ala Igbo anyị na-Aba enwere otu transport company ya bụ nwoke ji ndị bank ụgwọ dịka o kwuru o wee bee ego si na bido site na Aba rute Lagos ga-abụzi 400 naira meanwhile ihe a na-agbagbu ya bụ 450 500 o wee bee nke ego mee ya 400 wee na-ekpokuzizi onye ọbụla na-ekpoku onye ọbụla ndị otu ha wee kpọọ ya ndị union wee kpọọ ya sị nwoke m gbawa ihe ibe gị na-agba na ọ bụghị sọsọ gwa ji bank ụgwọ jiri nwaanyị na-eme ya na ọ bụghị sọsọ gwa ka ego na-adị mma ọ sị mba na ndị a na-achị ọkụ na na-achị ọkụ amaara m mgbọsị ma dị yọngụ onye ọbụla ha bupụta moto gbagharịa na Aba niile wee kụzie ya na ọ bụrụ na ị nọrọ na Aba na-abịa Lagos na mgbe aha ebe 1997 na 98 echetaghazi m na ihe ị ga-agba bụ 300 naira bido na Aba ruo Lagos mana ọ bụrụ na moto ahụ ejughị na Aba o rutekwa na Ọnịcha ihe a na-agbakwa si na Ọnịcha rute Lagos bụ 400 akata ya bụ ọ bụrụ na ị chọọ ịbịa Lagos ebe ị ga-ebeta ego bụ ịga na Aba ịgba 300 naira rute Lagos ozi na inweghị eto ahụ irute nye otu ihe otu kwuru ka iwe na n'oge ihe a ji na-ekwu ya bụ na ya bụ nwoke mechara mmiri wee faa ya n'eze maka na ndị bankị ahụ emechara ha sị mba ya bụ ndị bankị na-aja that transport company o mechiri oruju n'ofu afọ mechie maka na ha bịara bukosie ihe na a na-agbabọ ya agba a na-amụ ihe amụ ọ bụrụ na ị nọrọ pịkọ mana epetike ndị Igbo ihe ndị chọọ ka m wepụta ihe a bụ na anyị niile na-esogbukwe na akụrị aka mana oruzi ka ọ dị ka ọ kpawara aka n'ebe ọ na-emetụta mmetụfe anyị oke na ihe a bụ wing anyị onye ọbụla wee fenie kịta irutezie efu ma ndị asị na ego enwe ndị asị na egoro ego ka ha na-ekwugide VDM o doghị anya kịta na ọ dị ka ọnọdụ ya nwere etu ọ dị ke iche na ndị Igbo ji zukọta ọnụ etu esi zukọta kịta si ka ebunye ya bụ nwa amadi oche ọ ga-anọ no ihe mere na ọhụrụ na-ezukọtara ọnụ nke bụ eziokwu na ndị Igbo ezukọta ha ọnụ na ihe mere na we've seen a lot we had a lot mgbe vidio m pụtara ihe ọ na-eme na-amacha most of us ma no nwere angle ọ na-eje mana ihe mere bụ ka a gba ya nkịtị maka na o nwere ebe ejere akwa na Enugu steeti wee luo ụmụnwaanyị na-ebe site na-eji ha asị ha ebezi na-ebupụta nri gbaa kebe nri ọ bụ na-echefuru ibute ngazi so onye je buteziri nri wee dịka onye chọọ ngazi pụta ọmụ na ụmụada niile egbucha ngazi n'akpa mgbe na-apụta ọ bụ na nri ọbụla na-azị ọganize ebe ọbụna ụmụada ji bụ ngazi n'akpa a na-eche o wee bụrụ n'Enugu ka e mere ka m bịanụ epetika wee bụrụ n'Enugu
Ewoniwe. Ndị Enugu na Anambra kedu ndị kemu ụmụada Biko so o wee bụrụ na ihe a na-agba gị ife abụ vidiyo mgbe napụta na-eche mụ amana ebe ọ ya eje ihe ọ na-achọ ihe abụ clouds na-achọ flọship maka ebe cheki ihe kesiri n'isi omegoro o jide popular chekoro ka afụ nke nwere end result maka o mere nke o mere bulitere very well nke onye miracle ahụ na-ere ma ki na-ere ma fufu pastor Jeremiah o si n'oje na-afụta akị n'ogbu nke anaghị nwute dịma anaghị gbapụ ya akpa amụ wepụ ya mbisi ọ na-agọ mmiri iyo anafụta akị ama ọ dịma ka na-eleta ngwa ahịa ma hori oyi ma ndị otu ya mana o benata noise mkpo jupụ si na ya eme Dangote ịwa na Dangote egbo mere gị kometa na nke ahụ ife yi na omego onwe nke mfụrụ enwe enrizọ but the problem na oge ọ na-eme ndị Igbo gbara ya nkịtị because na o mebeghị anyị ịkwagide ndị Igbo kwagide ndị Igbo enwere ike na-emeghe ọgba nkịtị mana o megide ha rutu na biznes anya ahụ because onweghị ọzọ eketere na Naijiria onweghị ọzọ eketere ụlọ ya na biznes ahụ odo anya na-agbanye ọkwụ na-amụ onye ọbụla etete so kịta ihe mere na nkịtị elebeghori anya nke bụ eziokwu na mma na ndị na-azụ ahịa na-eche ka o bubata festa ahịa mana ahịa ahụ na-abatakwa ya na onye chebe anụgo part 1 ya na onye gbara tiketi ha anụgo part 1 na onye ahụ si na ha maka ọ sị na onye acha gburu mmadụ wayo onye chesi anakpụta onye ahụ asị egburu wayo na ha ya akwụ onye ahụ that money kwụcha ya 3 times jee nga 3 years kere ọrụ eke nwoke m ịma ngwọtara tọrọ ọ possible ọ bụrụ na ị na-eme ị na-agba nịkanịka ị ga-ama na e nwere level ma Jizọs na onwe kwuru n'akwụkwọ nsọ mgbe ụmụazụ ya na-eme ka ha chụpụ ofu mmụọ ọjọọ wa aja na nke a tọkwara unu na ọ bụrụ na nchọgodo ime ya n'aha Jizọs m ga-emekwu ya mana nke a na-anụ na ọ chọrọ ekpere na ebumọnụ ala tọrọ ụnụ a ga-atinye ya ihe ọ ga-apụghị ihe ọ bụrụ na ị chọọ ịzụ ahịa ihe dịka okporoko na Abia steeti na Aba ka isi ọnọdụ ya dị na Naijiria niile ị ga-agakwuneta ndị abịrịba a ga-enye gị ọnọdụ ebe ị ga-anọ atachment ka a ga-enye anya amanye gị main shop irute na ebe dị agha ka mkpọ dị gara Alaba International irute na eletrikal ndị nwe ruo echi bụ ndị Anambra steeti maka na ọ bụ ha masụchatara ụzọ mezizie ewee kwukatazi okwu asị oke ndị ọzọ ngwụ mbata mmeri na onye Enugu nwere ike chia onye Ebonyi achịa onye Abịa achịa onye Imo achịa maka na anyị niile bụ Igbo mana rukwa echi ọ ka bụ ha nwe ebe ahụ ya bụ na ụmụ ihe ụfọdụ ị na-eme ka ị gaa wanye ụkwụ ọ bụrụ na o mechaa nke keke omee nke fonu omee nke baisikụl omee nke ọkada omee nke ma akwụkwọ a na-atụbata ihe niile si na China na-atụbata ụkwụ ya ka o wee bụrụ na vidiyo ma bụrụgo ọkaibe ikekwa gakwụzie ga tụọ Dangote aka na fuel Dangote na-eme ihe na ịfụ na ya bụ ihe nwoke m ọ dịkwa m ka ara nke atọrọ biko hapụ ya dị ama mana afụrụ m ka ị na-eme ihe na maka ọ dị m ka aka nwere ihe ị chọrọ ịgwa vidiyo n'ihe gbasara ọgụ a ọ tinyere ụkwụ ije n'ike agwụ gị Ugwumba ihe ahụrụ advice ka m chọrọ inye vidiyo m how much is your capital for business how much did you map out I'm speaking English so you understand me better you don't need translator how much is your capital you want to go into a business invitation right okay first of all you have to know how much is your capital because you have to clear the goods right and make sure that 15 million naira is what it takes to clear the goods. And then you have to warehousing. You have to borrow a warehouse or rent one. Where do you have one? And you have to rent a shop because if you don't rent or lease a shop, you can't do business. Reason is that you have to depend on distributors who will finish your money because they're not going to pay you back. All these things are necessary. And then you have to hire workers. Who are you going to hire? Neophytes like you, crooks. How do you think they won't liquidate you within the next 3 months? It's necessary. You want to do this thing, do it right. You want to go into business, you have to come down from your high horse. Go and serve somebody. Serving, when I say serving, means serving. Apprenticeship. And because that is University of Business. You see the one, business administration. Business administration is just, or how should I say, euphemistic way of addressing it. You go and boy, Samotoga, then understand nitty-gritty of the business. If not, if you enter business in less than 1 year, the debt you will incur, you and your kindred cannot offset it. So what I'm trying to say with them, this war you're preparing,
Igbos will not fight you. Even terrorists will not fight you. The Chinese people, because you will liquidate the capital and the credit they gave you, and then you will be on the run. Because that same crime you were fighting, many people that you fought will rise against you. Because they'll ask you to be accountable. It's not easy. Business is not cho. Business is not a ring light and then you stay behind camera. And yo, Wumba, I saw you last week. It's not it. Business is a different kettle of fish. So mind your lane. Or if you want to do business, calm down, learn business, be an apprentice in business. What I'm saying it is that when you crash, you say Igbos do you. Igbos, they won't even recognize you. Because let me tell you, even if you face one line in business, and with your money or the credit they gave you, you bring in 2 containers. A boy that they settled under 2 years will use his own capital and liquidate you. Because he knew the business. He will make you an errand boy. Thank you. Adema also na oyibo mani ha na-ekwu bụ ekere ọrụ eke biko akwụfuru nke anyị ji kwụfuru ofu nke anyị ji ihe gbasara ịzụmahịa anyị ji ọ na-efu anyị ihe a na-agbari eboyi a na-atari afụfụ ndị a niile gawara China ụfọdụ bidoro na group page ụfọdụ bidoro na tinyegodoro m nke na aga m eme m nke ọ bụ onye ahụ biurugota capital ya biurugota ya jite na 1 million ruo na 2 million 5 million 10 million ịnụkọta isi ya na ị ga-eweta ka ihe nga ha akpụ eketa ihe ga-eme ka ọ ga-abụ oru echi ịkwatuo ya mba ma nkwa enwere ụmụ ihe aghụghọ enwere ụmụ ntụ enwere ụmụ ihe na-adị n'ime dịka a kọrọ akụkọ ma ndị bọọsụ nke a bụ na n'ime ana Igbo anyị ọ bụrụ na ọ dịghị etu ahụ mgbe ga-azụ ahịa okporoko na ọ bụrụ na iche na a na-eji akpa obi eme okoro ga-azụ ahịa okporoko ma ọkịrịka ka ị mara na enwere ndị nwe ya rukwe afọ one ma one gara aga akwụfụrụ ahịa gas nwere ndị nwe na Nkanụ of course dịka gas ndị a na-eji esi ahịa anụ abụ m onye Nkanụ na obodo ọbụla ị gara ịchọọ ịfụ onye Nkanụ ga ebe a na-egbu anụ ọ ndị Nkanụ nwe ya na-egbu ncha na anụ ndị be anyị na-egbute anụ ncha anyị ka anyị ji azụ ogbu anụ ya bụ na ekere ọrụ eke nke ahụ dịka ọ dị n'ọbara hapụrụ ya ndị ahụ ọkụfụrụ amadị m agha gị na bilọdụ na-ekwu nwoke bere ebe agha gị na ya na-ebu nke ahụ dịwa gị iche o zuru ka eme gị na ya meti onwe unu mana akwụfụrụ ebe anyị ị gara ịkpa aka kịta mmiri ga-eri gị o ya bụ si ebe ahụ pụtawa nke mbụ bụ na ọ bụrụ na ndị Igbo niile soghu na azụ soghu emeri etiri ya alụluya gaba na ijebego ọ bụrụ na ha niile ekposisi kịta ịfụ na ịbụzi okpokoro mbe na enwezi ihe ji eme ya mụrụ biko ịmara ha anọ okpokwu akpọrọ sorie iji pịachie okwu nke m tupu epeti ga-ekwuo nke ya bụ na ụfọdụ n'ime anyị na-abụrụ enwere etu anyị si n'anya etu anyị fụ dịka na ndị followers anyị nwere na subscribers anyị nwere eruo 500,000 1 million 2 million ichee na ihe ahụ bụ na ịcross go poverty line ibidozie kparịwa ndị mmadụ bido mewe ihe dị agha kwuo okwu dị agha anyị afụgo ọtụtụ ndị mmadụ na-abụ because na anyị nwere ndị na-asị ha kpụrụ he m garụ na anyị kwụghị n'azụ na anyị bụ nke a ebido kparịwa mmadụ maka social media ofu ụbọchị mmiri ga-efoghi n'eze ya bụ na ọ na-abụrụ uriom ma ọ nọkọta ọkpakọta ọ dịghị ka ọ bụ nnekwu o rubeghị ị ka na-ebido afọ one ma one gara aga onye ma onye vidiyo m bụ kịta a maara onye Igbo ọ bụ eze fecha eze anọchie ya bụ na tata ọkụ ka na-acha ikwene ka apịnye ọrụ ya ruo mgbe Chineke ga-asị na nke ga-aga na imezuo na gị nyefe epeti kekene ndị Igbo ka anyị ndị Igbo ekene m lastly vidiyo m na ndị odega ntị ka m gwa ụnụ ọzọ vidiyo m nwe ka ọ dịka dị popular ime onye na-aza naira mali ọ na nwe malians o mere ụmụaka ha dị iberibe dị nzuzu asụ 100 pounds no belt ha na-akpụkwugharị ebe ka naira mali nọ kịta ọ na-akpọ jeje nwe mgbe ọ bụ household name ihe ọ na-agba na bọọlụ tụọ ekehie onye ọbụla gwasị na-agba oke ọcha ọkago ọ retired from football despite name na the guy ka dị ọdụ very active ife niile na-ere especially this social media ọ bunite gị enu ya crash gị beyond repair ị nwere ka enwe fans yes ị nwere fans
And what kind of flowers most of them because rat. Rattle. There's rats inside. Rat ni made the rat. Rat. You know, actually, I have okay. How I attack you? You see those rats? How I they attack you? So don't cross that bounds. Ghana lane again. Only na Ghana lane. Obviously, go on front light to the most of us can grow radicalism. We can grow flowers more than you. Man, I see back around SUA. Can I cross Rubicon? I know yogi face line again. Jamie Bay and Kine Mena Gargi, and I Krugaka. Moko on Kimaki the case can and Dibo, a donko. Imemuhe, Chagwa. Cha. What try 1967 look, Hemon who have Ruzekito of Fungiman. Liado do go. Echekom na ọ ga-aka obi baa no Sunday Igbo. Eche him. Mba amu ya kende no ka san oya no and imekwa ichetakwa mgbe ụfọdụ enwekwara mgbe ụfọdụ ụmụ ihe omegacha maka ama m na enwere ọ dị ka onye egburu na Anambra ọ gakwara ebe ahụ mgbe emere ihe ahịa ọgwụ ọ gakwara ebe ahụ soro ha kwalite ihe na amaghị m ka ha gbarịa moto etu esi gbarịa ụgbọelu gaa China amaghị m ka enwere ihe ọ na-eri maka mgbe ụfọdụ bụ anyị na-afụ nke egosiri anyị nke ọzọ a na-egosi ha anyị ma mma enwere ndị ụfọdụ ọ ga-abụ ịgakwuru anaghị ekwu na a na-eme nke a na social media ịgakwuzi agwaghị ego one ị ga-akwụ tupu ịpụta dịrị chacha of course ihe niile abụghị ugwu mgbe ọ ga-abụ ị na-eme ha na nke dị anyị mma na ejiri ego anyị bịa mana etu ọbụla o si dị biko onye ọbụla kwuru nwa nkịta ya na maka na gịnị ọ na-abụ arụsị kpakarịa ike agwụ osisi eji tụọ ya etu aka ọ dị aha mbụ Mike Onuvo Ugwumba ndị Igbo. Thank you very much. Onye bụ afa gị? Thank you very much. Akọbụghị ihe maka vidiyo maka sikom iwu mana epetike ndị Igbo ka eji mara m. Elias, thank you very much. Okay.